Site n'etu ahụ esi wee guzobe otu na-ebe agha megide ndị agboro akpọrọ Anambra State Anti-Tartan Squad SASA n'Ọnịcha site n'aka Gọvanọ Chukwuma Soludo. Mmadụ 64 na-enyo na ha bụ ndị agboro nakwa ndị oyibo kpọrọ one chance operators bụ ndị anwụchigoro site n'aka ndị eguzobere n'akụkụ dịgasị iche iche nke obodo ahụ eji azụmahịa wee mara. Gere akụkọ a n'uju ka esi wee nwụdokọ ha. Ka a na-akpọpụta ndị ahụ, onye direktọ nke SASA na ngalaba Operations Maazị Solomon Onwuneme kwuru na ya bụ otu bụ nke bidoro ọrụ ozugbo ahụ ewubechara ha site n'aka Gọvanọ Soludo. Ha gwara ndị nta akụkọ ABS na ndị ahụ bụ ndị ejidetere na Upper Iweka nakwa Bridgehead na Chisco Motor Park. Maazị Onwuneme mere ka amata na ndị otu ahụ ga-eme ka Ọnịcha dị mma ma chụpụ ndị agboro nọcha ebe ahụ. Dịka onye isi ahụ si wee kọwaa, otu ahụ bụkwa nke dịwanye uchu ịchụsịsị ụdị akparamagwa na-ekwesịghị ekwesị dịgasị iche iche. Maazị Onwuneme mekwa ka amata na ndị ahụ ejidere bụ ndị a ga-akpụga n'ụlọ ikpe iji wee kụziere ndị ọzọ ụzọ.